Ndewo, aha m bụ Ijeọma, onye na-ewetara gị nkụzi Igbo. My name is Ijeọma and I bring you Igbo lessons. Mkparịta ụka abalị, night conversation. Abalị bụ night. Mkparịta ụka conversation. Mkparịta ụka abalị. The boy is communicating with his mom. Irichala nri. Irichala nri. Emma. Irichala nri. Emma. Are you done eating? Yes, mom. Irichala nri. Emma. Irichala nri. Emma. Ngwa, jee taa atụ. Oh. Ngwa, jee taa atụ. Oh. If you watched the previous videos, you probably know what jee taa atụ means. Go brush your teeth. Okay, ngwa is okay. Go brush your teeth. Ngwa, jee taa atụ. Oh. Ngwa, jee taa atụ. Oh. That means, okay, yes, I'll do it. Nneka. Emma. Just calling her Nneka. She says, yes, ma'am. Nneka. Emma. Nneka. Emma. So go brush your teeth. O. So I've said before, and O are both yes. Most times used to answer questions when you want to say yes to the question. Or in this case, answer a call like yes, mom. O, we use it to say yes to an errand. So we've been sent to do something, we're like, yes, okay, I'll do it. O is the one to use. Jee taa atụ. Oma. Mmechala. Mmechala. Ngwanụ ka anyị kpee ekpere. Mmechala. Ngwanụ ka anyị kpee ekpere. Mmechala, I am done. Mom says, ngwanụ ka anyị kpee ekpere. Okay, let us pray. So ngwa or ngwanụ we go to mean okay. Okay. Ka anyị, let us. Kpee ekpere, pray. Mmechala. Ngwanụ ka anyị kpee ekpere. Mmechala, I am done. Ngwanụ ka anyị kpee ekpere. Okay, let us pray. Mmechala. Ngwanụ ka anyị kpee ekpere. Mmechala. Ngwanụ ka anyị kpee ekpere. Daalụ Chukwu maka taa. Ise. Daalụ Chukwu maka taa. Ise. Thank you, God, for today. Amen. Ise is let it be so. I agree. Amen. Daalụ, thank you. Chukwu, God, maka taa, for today. Daalụ Chukwu maka taa. Ise. Daalụ Chukwu maka taa. Ise. Kachifo mma. Kobo. Kachifo mma. Kobo. So this is good night. Kachifo is good night. Kobo is the response. It still means good night. So when somebody says kachifo, you can say kachifo back, or you can say kobo. Usually we say kobo. Kachifo mma. Kobo. Kachifo mma. Kobo. Okay, notice I didn't say ka-obo. Okay, that R is silent because the O is also a vowel. So in a lot of cases, when there are two vowels side by side, the later vowel is the one that you pronounce. Kachifo ma. Kobo. Well done. What have we learned? Kedihani mutara. Kedihani mutara. Irichala nri.
I richala nri? Are you done eating? Well done, if you got that right. I richala nri? Jee taa atụ. Jee taa atụ. What is that? Go brush your teeth. Well done. Jee taa atụ. Mmechala. Mmechala. I am done. Good. Mmechala. Daalụ Chukwu. Thank you. Who's Chukwu? Most High God. Well done. Daalụ Chukwu. Thank you to the Most High. Daalụ Chukwu. Thank you to the Most High. Kachifo. Gịnị bụ kachifo? Good night. Well done. Kachifo. Good night. Daalụ for listening. Okay. If you want to continue your lessons, I give online classes for children and adults. For the adults, go to igbostudy.com/group-coaching. Okay. And we're starting classes soon. Go on to igbostudy.com/group-coaching and meet other learners that are committed to help you speak Igbo like you want to. Daalụ for listening. Ngwanu ka ọ dị, ka Chukwu nọnyere gị. Ka ọ dị.